di bụ fọlọ na skuul ebe ọ na-eme philosophy ya yanwa na-eme pharmacy. Yes. Ọ sị m nne na this guy si na ya gụsịrị akwụkwọ ya ejebe obodo oyibo na ya lọvụlụ ya na fana abụọ ga-anụ di na nwunye ya gwara ya na-agụ ọ na-agụ mana nyanwa ji 3 years wee gaa na skuul ịghọtara na so di ya wee gụsịa pụta ozugbo ndị befetili akwụkwọ obodo oyibo jebe obodo oyibo wee lụọ ebe afọ nweta akwụkwọ kias na skuul apụta na o mesịrị 3 years otu igoli ya akwụkwọ ya wee bịaba obodo oyibo wee join anya ịgbago ịnọ na health system na inweta ọlụ n'obodo oyibo bụ ncha ma ọ bụghị ghọtago ya wee bịa wee mebe upgrading ndị wee bịa wee lụba ọlụ factory na o nwere ọlụ o ji dise philosophy wee nweta wee chọọ ọlụ n'elu chọọ ọlụ na nọfrọ olodetin na-afịa arụ ya nwa bịa mesie upgrading wee nweta ọlụ ozugbo na nke a gosila akwa place enye ebe afọ na ya nwekwara ọlụ na hospital ịmagola lot of ọlụ ego bataba ya ebido na-alụ modern ife die na-enweta modern ife die na-enweta so ịgbagolu die ebido na-afụta ya azene na ya nwa ka akpata ego mana ya mindra maka na this guy love ya gwa ya na ya gosi akwa na ya ga-eje obodo oyibo ya lụkwe na ya ga-akpọgote ya and he did exactly ihe o promised ya ọ bụghị ya tago mana the only thing was na field ọ gụrụ na school na ejiri enweta ọlụ n'obodo oyibo ọ sị m na olukwe masters level na di ego mere masters mana ya nwee merọ ịghọta na mana ya nwa nwetara ọlụ ịmago ka obodo oyibo si adụ before ị nweta ọlụ na this kind of field ya nwa gụrụ na wee bụla foreigner gọm so ya wee cheketa ife ọ ga-eme maka na most of the bills bụ ya nwa na-akwụ mana ya mindra isi ya ka tinyekwuolie business ịghọta na o nwere ọsị ọnkụl ya ka cousin ya nọ na think na custom ya na-etinye moto na-ebuko all distance na-apụtasị na street yọta na na-ebu na-eship ya sị a na-good idea so ka ekwanụ capital na wee cheketa ife a ga-eme wee gbachakọ ka ego ya na-esave wee nye die fana abụọ wee bido bukoba ihe from street to street emesikwa egote ndị a ga-egote na akwa tref store na ndị otu pakọsịa donye ship back home ọ sị m he ship the first one ship the second one dị esi ka a nalụ ụlọ ka a jefu anya mena ama ibie before ifefe ship na-abata nke nwanya sị na ọ dị mma di wee na-afụsịa chinyetekwa azụ ịmago na ụdị ọlụ factory anụnwa na ọ bụrụ dat na ị na-anọ no more than 3 months n'itigete na ị ga-achọbakwa ọlụ ebe ọzọ ochietechọkwa ọlụ ebe ọzọ ife niile afọ ọ nọrọ wee bịa ka nweta ọlụ ebe ọzọ ya nọkwa na-efidie na ya da complain until o nwetakwa ọlụ ebe ọzọ lụbakwa mgbe faji wee bukosikwe na-eshipkwe so die nọgidekwe si ya ka a nakwa ụlọ again with all pleasure die wee naba nne na ife a mere nwoke ka amụrọ na ịbịa nọ mejọ nwoke ka amụrọ na etu o si wee kpaba o wee tọba ụtọ ka amụrọ ya nọzikwa otu a enye nwaanyị sendị alịa vidio ọ na-ama ihe dị na vidio n'ụwa ọ bụrụ na di eji nụọ nwaanyị ọzọ gbaa nkwụ ya na-asị ma ọkwa di ebi ha ya nene vidio more than 50 times ka adụsha nọ di ọ bụrụ di na ọ gwarakwa ya na o nwere ka esi wee mara na o nwere ka esi wee kọta akụkọ ya na o nwere in fact nothing ya sị nwoke ya nyere ego o wee bido biznes na nwoke ọ ga-abụ ojesie nke abata kịta na-efidibekwu ya bifo wee nweta ọlụ ọzọ na-ebelivori ha ya sị na ya ma mkpọrọ ya na ya ma nri okwu bọsa afọ ọ gbasara nkwụ ọ kpọrọ ya na fon ya na ya na-abụ kwụsị ese baibai echie niile ọ kpọrọ ya na fon o wee sebe dis girl ịbọ ngị sesie nye the girl nọ nkịta nke amazi na the girl dị ime ya gbụ ya nọ nkịta o wee jegide jesie wee bata na-eme nye welcome sie nninyi olibelisie ya gbụ ya nọ nkịtị that day ga ya wee nwee time wee kpọọ di ya wee sị ya na o nwere ife achọ ka ya tilie ka o kilie ọ sị ya kedu ihe ọ asị achelo ya wetie ya wee jee na fon ya wee wepụta that video wee mee nye screen share with television di ya wee watch ya wee fịa nke ọ na-agba nkwụ n'eme ihe di eme di ya gbaga n'ụlọ kwụla akpa ya gbapụ ilo na ọkwụrụ na editin ọkwụrụ editin ya wallet ya mere ọsọ na amara ebe ọ na-abụ eje ya sị ya kedu ebe igbe eje na onye dị ọnụ ya ịmara onye gbasị pịọm dị emere ọzọ palmoto gbara aga
echekata ibe nke na ya mara ka ọ dị adị na ya agwasịgo ndị be ha o ịgbago ya ndị be nke esi ha ha emekwana ka ndị be di malọnte ya confront ọ dị o di emela ọsọ ya akpọ ndị be ha nne onye mụkọta asị ka ebe ọ gbazie jee o nwere ebe ọzọ nwere ụlọ na ebe nwoke gbajere na nke pastọ ha ka ọ gbajere wete nọlụ weluo wee kọbalụ pastọ kọzialụ pastọ etu nke a sị nọ na-echie niile tọibe ya ji agbasa ọlụ ya gbasasị ọlụ batara etechie ụmụaka na ya mụgori obodo abụọ isi like na fa bụtara ngwa ya mụgori obodo abụọ so pastọ wee kpọọ ya ya sị akịkị pastọ na-akpọkwara ya asị ya kedu ihe ọ sị ya na die na ebe a ya sị ya die ha na ọ kọọlịa ife meenụ ya sị ya kedu ife meenụ onwe ife ọ gwa gị meenụ ọ sị ya na di akọsigolie ya biko na ya chọrọ ịbịa fịa ya chọrọ ka abịa fịa ya biko na ya chọrọ ikwu anything na fon mana ya chọrọ ịbịa fịa na ọ bụrụ na ọ kpọrọ ya man of God na ọ bụrụ na o nwere respect for him na ọ bụrụ na o nwere anything ọbụla ọ maalụ ọ na-erespect about him o ji abịalụ chọọchị ya biko ya were ife afọ kịta wee respect anya na ya na-abịa efe ya ọ sị m ịgba etu esi akpọ nwaanyị a tụrụ ime mkpuke were abata m onye tụbalịa ime etu ka pastọ si wee sekpuru di ya n'aka wee bata God pastọ wee bata n'ọla na ya wesị pastọ na bifo ya na ya na-abịa ekwu anything na ọ ga-awọchịsị dis vidio ọgwụ ya ọ ga-ebido n'isi wọchị gidi ọgwụ pastọ si na nsogbu adọrọ ewee tinye maka pastọ mebere nke gị hapụ ife a child of God ya sị ọ bụrụ na ị chọrọ ime child of God unu na-abesibe m pụọ ya na pastọ wee kwala ha wee kiribe dis vidio ka na-ekirizie ya na-ebe n'ike gwụkwụ pastọ wee yọbịa sị a biko na ka akilisi vidio na o nwere ife ya nwere ike ikwu na ya mara ebe a ga-ebido na ya mara ebe a ga-akwụsị na ọ gwara onye ọma mgbawasị obi and for that na ya mara ife a ga-ekwu n'ikpe kpere onwe ya nwoke inyere ego o wee bido biznes nwoke si gị ka ya bịakwa na anụ nwaanyị ọzọ maka mebi nọ ndị befe kpalịa o ya sị ya na ya chọrọ ịnụ na ndị befe kpalịa na bọsọfụlụ ya sị na ọ ga-anụ ya na ọ bụrụ ndị befe gwalịa ya chuzuo nyanwa si ewesị ya biko n'ife a na-arị ya bụ ife ọbụla o decidela ime this man whatever it is o decidela ime this man ya mee ka ya mara na ọ bụsị ife a nwere ike ya maka na ife abụrọ mistake maka ifu die ụdị hapi odo ọmakụlụ nwaanyị a gbogo ogbede ma mgbe osusuli ọnụ ma mgbe obilie mmanya ma mgbe o mere nka ma mgbe o mere ibie ifu na the man do happy and willing o nwere onye push nyelie n'ime that's why ike ji wekwụla ọtọ wekwu pastọ ya wesị pastọ na first bụ na ị ga-edugodulie naba gịnị a na-abịa ebilibe gị ọchọta ụnọchi ebe ọ ga-ebi ịyọrọ na ka wee nọla na wee chee how to deal with him maka na number one ọ kọmiti bigami ada eme eme n'obodo oyibo ime enye ife a ga-eme ga-ama ndasị mma ada emekwa Africa sara yes maka unu na-abụ nwere akwụkwọ oh yes and o ji vidio afọ as evidence to prove it abịghọtago number two isila asị if you want another wife ị ga-divorce nke gị na ya na-abụ bi ọ iwu obodo imetu unu si nwekọ ọcha nwaanyị na-abụ nga ịtafụ ka ọ dị n'obodo you don't do that na pastọ wee sokwara wee pụọ n'ife ike ji wee gwa ya bụ na asị na nwoke kpọta nwaanyị obodo oyibo ọ hapụ ya mana ya decide go n'ime onwe na mgbe this man ji keep promise o mere na o nwere ife megide enu ịghọta ka a mee this man ajọ ife olee so ji aka agbasa this marriage and ife afụ ka o mee na ọ sị m nne na asụ nwunye fọbiga na-ekpesi enye na o nwere ike na maka na ọ iwu obodo ka ọ bụ na kịta na ya zụọ die ma ya chọọ ịzọ die bụ na donlitin ya ga-eme kịta bụ na eje kọt agbasa afa na alụọ na kọt nye tinyeghị o jikwa wee mee nka ịghọtara na agbasa afa peacefully na hapụ this man ojebe mana na ama ife bụ the greatest nya ihe gwụlia ike bụ na this man still want her in this marriage with the kids in this marriage ebe ndị befe akpagodi ya ịma na ejire nwaanyị obodo oyibo eme nwa ịma na ejire nna wele eme nwa osikwa nka ọpụọ nka gị nukpe nwaanyị ọzọ ị na-anata ị na-atọbịa ime ndị na-eme yes mana nke na ị ga-enye m aka n'isi o jee nụọ nwaanyị ọzọ wite ego nyelu gị o
weta ego nyere gị, nke a bụ alụ ka ime ebe ajọ ife niile dị n'ụwa, and then sị na mama mgbaghala gị, nothing will happen. Ọma nna agha m ije n'igwe maka inyere epulepu. Ọ bụ na ife ịchọ, why can't you talk to that woman? Isi kpọrọsịa mmadụ, she's nothing to you. Nwere ife ọ bụzi, because etu m ga-esi na-afụtazi onwe m na ndụ gị bụ na I am nothing to you. Nwere ife mbụ, if you can do this, so why will I take you serious? You betrayed me. Oh yes, this guy na-asị m na ya nwụrụ ọnya bụ na nwoke, regardless na ọnya kpọtara obodo oyibo. Sị nwanne m, kedu ife ile ọ bụlụ gị, kedu ife ị ga-eme this man? Ị ga-agbaghalụ na ya just jee nye a clean noiseless divorce, ka ị ga-agbaghali aka gị na ya na-abụ biri n'ọgbakọ di na nwunye, ka ị ga-ejesi nwunye fọbiga mebi ekpesi atụ ọnya nga bifo ihe a na-ekwu bụ gị gba mbọ ka ị nụọ nwaanyị be anyị ka amalụ ma anya ọ ga-elute ụlọ n'ụlọ. Kịta azụ ụmụ nwoke ụfọdụ echighelikwugo dat na nwaanyị be anyị sef akpọtala obodo oyibo is of no use. Ịghọta na so na the best thing bụ idobe nke afọ ị na-anụ n'obodo oyibo, ị na-anụ ụlọ jee nụọ nwaanyị. Ihe m chọrọ ịjụ this guy bụ na ọ bụrụ na nwunye gị na akịta Naija ruo ebe afọ nụọ nwoke ọzọ, osegide ibon gị 6 months, o bula afọ ime nachighete azụ ma 3 months, si gị ya jikwa wee nụọ dị ọzọ wee buziela afọ ime nachighete na ya mụsị anya ka akụ na-eri ediga, ị ga-ekwe? Ịnụgodu lisef na nwoke ọzọ seri ibon gị na ọ na-alụlụ, ke ka ị ga-esi feel? Kedu ife kpata na njọ nke unu abụrụ njọ? Why are you guys like this? It's not okay. What is all this? I don't understand. Enwere m ike ịghọta ya, mmadụ triti nwa gị tise triti nwunye gị, ọ ga-adịkwa gị mma. Ekwuru ndị be anyị ti n'ọnụ n'okwu a. Ndị alụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.